Asụsụ bụ isi sekpụ ntị n'omenala. Igbo bụ Igbo, ekele m unu. Dịka e kwuru n'oge gara aga, agwara m unu na asụsụ bụ ejewe aghaghị na ihe ọbụla a na-eme, ọkachasị ma ekwu okwu omenala. Ama m na ụfọdụ n'ime unu, ihe unu na-ahụta dịka omenala bụ emume ndị ahụ a na-emegasịwa n'obodo anyị ha dị iche iche. A sị gị na a na-eri ji, ee, na a na-eti mmanwụ, na a na-emekwa nke a na nke ọzọ. Unu echefuo ihe bụ isi omenala, ihe bụ ejewe aghaghị bụ asụsụ. N'ikwu nke bụ eziokwu, omume a unu ji dịzi ka ebe a ga-asị na a hapụrụ isi gwara otele ajụ. N'ihi maka ihe ọ bụ kpọmkwem na a hapụrụ ihe bụ isi ihe mewazi ọdụ ya. Okwu ekwesịghị ịbụ ndụmọdụ. Ekwesịghị m ịbịa ebe a na-ekwu ihe dị otu a n'ihi maka ị kwesịrị ịma ihe ndị a. Ọ bụghị ihe niile ka e kwesịrị ịpụta n'ikuku na-ekwu. Okwu a bụ maka ndị ga-aghọta ya. Igbo bụ Igbo, ekele m unu. Pụtawa n'ezi na ụmụ amadi na-echu obi. Ụda nsọ.